akpọkugo gọọmenti etiti na ụlọ nzukọ omebe iwu ala anyị ka ha were aka ọkụ wee gboo ndaghachi azụ akụ na ụba nke na-anyụcha ndị mmadụ anya n'ala anyị a bụkwa nke megoro ka ezinụlọ dịgasị iche iche bụrụ nke ọkụrụ isi abụ okpu tinyere mbawanye nke a na-enwe n'ihe metara ọya na ọnwụ ndị mmadụ n'etiti ụmụ Nigeria. Bishọp nke Niger, Right Reverend Owen Nwokolo, kpọrọ oku a n'oge ọkpụkpọ oku ya dịka bishọp nke ọ gụpụtara n'iru nkeji nke atọ nke ọgbakọ sinọd nke 32 nke Diocese Niger na St. Christopher's Church, Odakpo, Onitsha. Onye nta akụkọ anyị Ọgọchukwu Ọranụ wetara anyị akụkọ a n'uju ka ị ga-anụzi ugbu a. Onye kwuru okwu na isiokwu nke sinọd gbakwasara ụkwụ na Christian stewardship kwararịrị na ihe agarago ajọ ọnụ nke pụtara na ndị mmadụ enwezi ike igotenwu ihe n'ahịa nke butere oke agụụ na ọnwụ na ezinụlọ dị iche iche. Bishọp Nwokolo gbakwaziri arịrị na ọnọdụ nchekwa nke ọ kọwara na a na-egbuzi ndị mmadụ aghara. Ọ kọwara na mpụ ndị mmadụ ahanyere ka ha na-enedo ihe anya sokwaziri nke mekwaziri ka oke agụụ dị n'ala Nigeria. O wee gwa ndị mmadụ ka ha banye na ọlụ ugbo. Bishọp Nwokolo tokwaziri gọvanọ Chukwuma Soludo maka ọlụ mmepe niile ọ na-alụ n'ime obodo ma yọkwazi ya ka ọ na-akwado ndị ụka ọkachasị na ụlọ akwụkwọ enyefere ndị ụka n'aka. Ndị toro ya bụ Bishop's Charge n'oge anwa bụ Chief Judge nke Anambra State Justice Ọnọchie Anya Chebelu, Venerable Frank Obi nke Ogidi Archdeaconry, ya na ụkọchukwu nke anọ n'ụlọ ụka ya wee mee ya bụ Synod, Reverend Canon Chukwu na-eme na ndị ọzọ ga. Venerable John Nkwemezie, onye Synod Secretary nke Diocese nke Niger, kọwara na ndị ụkọchukwu na ndị mmadụ ezigasịrị n'ụlọ ụka dị iche iche ka ha nọchie anya ha na anya bụ Synod pụtara 637 ebe Archbishop Province nke Niger bụ Most Reverend Alexander Ibezin bịakwaziri na ya bụ Synod. Vice Chancellor nke University on the Niger, Professor Chinedu Nebo, kwukwaziri maka ya bụ mahadum. Ọgọchukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.